Igbo ndị ọma, anyị abịakwa ọzọ taa. N'ihe onyonyo nke taa, anyị ga-eneba anya n'ihe a na-akpọgasị ụfọdụ ihe nọ n'usekwu. Maka ndị na-esonye anyị na-abụrọ ndị Igbo, kitchen items, what is called in Igbo language. That's what we're going to do today. So let's proceed. Ka anyị bido. Ihe ndị a wụ ụfọdụ ihe gasị nọ n'usekwu. A na-akpọ ya kitchen. You get to know that. Ụfọdụ ihe ndị dị n'usekwu. N'Igbo language, usekwu ka anyị na-akpọ kitchen. Ndị Igbo na-akpọ ya kitchen. Mana Igbo anyị na-akpọ ya usekwu. Cup, iko, plate, efere. Efere a nwere ike ịbụ ceramic or plastic. Na nke breakable plate anyị na-akpọ ya efere nkụwa. Breakable plate, efere nkụwa. Spoon, ngaji. O si n'olu, ụfọdụ na-akpọ ya ngazi, mana Igbo izugbe ngaji. Fork, ndụdụ. Knife, mma. Pot, ite. Sieve, myọ. Ekwu, ya burner. O nwere ike ịwụ gas o, nwere ike ịwụ stove o, nwere ike ịwụ nke a na-esi na nkụ, the firewood own. Anyị na-akpọ ya ekwu. Ha niile ewu ekwu. Mortar, ikwe. Ị ga-ahụ ebe arrow a na-point, where the arrow is pointing, that one is ikwe. Nke azi ọ na-point now, aka odo, pestle, aka odo. So anyị ga-apịachi ya ebe a. Ị ga-eme ule, nke a wee oge ule, ka a marakwa ma onwe ịmụtakwara ya. Ọ bụrụ na imecha ya, inenegharịkwa ya ka ị nwee ike mara etu esi asụpegasị ihe ndị ahụ. Ya ka anyị ga-eji wee nye gị ule, ka ị lee ule marakwa ma ịmụtakwara ya. Ị ga-edenye n'akara ebe a na-ede edemede, ebe a na-edenye uche, denye ihe a na-akpọ ihe ndị anyị na-afụ ebe a nụnwa: pot, cup, sieve. Denye ihe a na-akpọ ha n'Igbo n'ebe edemede. Daalụkwanụ maka ị na-ene n'ihe onyonyo anyị. Anyị ga-afụ n'ihe onyonyo ọzọ a ga-ewetara unu. Ka emesịa.